n'ịkwado amụma ide mmepe ise nke ọchịchị enwere ugbu a n'ime Anambra steeti. Ndị ntorobịa nọ na steeti a gbakọtara aka ọnụ wee were otu olu kwuo n'igwere ike na ha ga-akwado atụmatụ dị iche iche eji maka ihu na steeti a na-aga n'ihu. N'ọgbakọ ndị ntorobịa ma bụrụ nke mbụ ya nke abụrụ ụbọchị anyị na gọvanọ nọrịrị bụ nke were ọnọdụ na Prọfesọ Dora Akunyili Women's Development Center dị n'Awka bụ ebe a nọ wee kwuo okwu ndị ahụ. Onye nta akụkọ anyị n'obi gọọmenti Ejike Abana ga-akọtọpụ akụkọ ahụ. Ndị ndu ndị otu ndị ntorobịa niile ndị gụnyere NYCN, Asatu, Ọhaneze Youth, NANS, Yowikan, SUG nakwa ndị ọzọ bụ ndị gbakọtara ebe ahụ ebe ha kpugasị okpu edere I Stand with Solution. Gọvanọ Soludo gwara ndị ahụ ka a gbaa mbọ chọpụta ọnatarachi ha. Gọvanọ Soludo mekwara ka amata na otu a ga-esi wee kwalite obodo bụ ịhụ na ihe ndị ahụ dị mkpa bụ nke e mere iji wee nyere onye ọbụla aka. Onye kọmishọna ahụ maka ndị ntorobịa Maazị Patrick Agamba kenere gọvanọ maka itinye uchu n'ebe ndị ntorobịa nọ. Onye chairman All Progressive Grand Alliance APGA ọkaiwu Ifeatụ Obi-Okoye mere ka amata na ya bụ ịdịkọ n'otu bụ nke ndị ntorobịa na-akwalite bụ nke sitere na ezi ọchịchị APGA na-akwado. Na mbụ onye ndu ndị ntorobịa na-APGA Dọkịnta Tochukwu Obiadị kenere ya bụ mbọ gọvanọ na-agba n'ebe ndị ntorobịa nọ, ọkachasị ebe o metụtara agụmakwụkwọ, ahụike na ihe ndị ọzọ. Ndị ndu otu ndị ntorobịa dịgasị iche iche bụ ndị pụtakwara ma kelee gọvanọ maka mbọ na-agba iji kwalite ndị ntorobịa steeti a. Osote aka na-achị steeti a Dọkịnta Onyekachukwu Ibezim, okwupụta okwu ụlọ omeiwu steeti a Right Honorable Somtochukwu Udeze, onye Chief of Staff nke gọvanọ Maazị Ernest Ezeajụghị nakwa onye bụbu okwupụta okwu ụlọ omeiwu steeti a Honorable Uche Okafọ bụ ndị bịara ya bụ mmemme.